Akwụkwọ Ọrụ Ndị Ozi isi nke mbụ. Edere m akwụkwọ mbụ Theophilus banyere ihe niile Yeshua malitere ime na izi ruo ụbọchị a nara ya n'elu, mgbe o sitere na mmụọ nsọ nyesịa ndị ozi ya ndị ọ họpụtararị iwu, ndị o jikwa ọtụtụ ụzọ na-adịghị ịgọ agọ chee onwe ya n'ihu ha na ndụ mgbe ọ hụsịrị ahụhụ, ebe o mere ka ha na-ahụ ya anya n'ogologo ọgụ ụbọchị abụọ. Ọ na-ekwukwa ihe niile banyere alaeze Chineke. Mgbe ya na ha zukọrọ, o wee nye ha iwu ka ha ghara isi na Jerusalem pụọ, kama ka ha chere nkwa nke Nna ya, nke unu nụrụ n'ọnụ m, ka o kwuru. N'ihi na Jọn jiri mmiri mee mmiri chukwu n'ezie, ma a ga-eji mmụọ nsọ mee unu mmiri chukwu mgbe ọtụtụ ụbọchị na-agaghị agabiga site ugbu a. Ya mere, mgbe ha gbakọrọ, ha jụọ ya sị, Onyenwe anyị, ọ bụ n'oge a ka ị ga-enyeghachi Izrel alaeze? O wee sị ha, ọ bụghị ihe dịịrị unu ịma oge ma ọ bụ ụbọchị nke Nna m debere n'ike nke aka ya. Ma unu ga-anata ike mgbe Mmụọ Nsọ ga-abịakwasịworo unu. Unu ga-abụkwa ndị ama m n'ime Jerusalem na n'ime Judia na Sameria niile, rukwa ebe ụwa sọtụrụ. Mgbe o kwusịrị okwu ndị a, mgbe ha na-ele anya, e wee welie ya elu, igwe ojii wee nara ya, ọ pụọ n'anya ha. Mgbe ha na-elegide anya n'eluigwe ka ọ na-aga n'elu, lee, ndị ikom abụọ wee guzo ha nso yiri uwe ọcha, ndị sịkwara ndị ikom nke Galili, gịnị mere unu na-eguzo na-ele anya n'eluigwe? Yeshua nke a, onye a na-apụrụ n'ebe unu nọ rigo n'eluigwe, ga-abịa n'otu aka ahụ dịka unu hụrụ ya ka ọ na-aga n'eluigwe. Mgbe ahụ, ha siri n'ugwu a na-akpọ Olivet, nke dị Jerusalem nso, ije nke otu ụbọchị izu ike laghachi na Jerusalem. Mgbe ha batara n'obodo, ha wee rigo n'ime ụlọ dị n'elu ụlọ, ebe ha na-anọ. Pita na Jọn na James na Andrew, Filip na Thomas, Bartolomi na Matiu, James nwa Alfiọs, na Simon Zilotis, na Judas nwa James. Ndị a niile ji otu obi nọgidesi ike n'ekpere, ha na ndị inyom ụfọdụ, na Meri nne Yeshua na ụmụnne ya. Na mgbe ahụ, Pita wee bilie n'etiti ụmụnna n'ime Kraịst sị, igwe mmadụ ndị nọkọrọ n'otu dịkwa ihe ha ka ọgụ mmadụ 6. Ụmụnna m, ihe e deworo n'akwụkwọ nsọ aghaghị imezu, nke Mmụọ Nsọ kwuru n'oge gara aga site n'ọnụ Devid banyere Judas, onye mesịrị bụrụ onye ndu ndị jidere Yeshua. N'ihi na a gụrụ ya rịị n'etiti anyị, o wee keta oke ya n'ije ozi a. Ya mere, onye a sitere n'ụgwọ ọrụ nke ajọ omume ya nata otu iberibe ala, o wee daa sụọ isi n'ala, tipuo afọ ya, ngịrị afọ ya niile wee nupụta. O wee bụrụ ihe ndị niile bi na Jerusalem maara. Ya mere eji akpọ iberibe ala ahụ Akeldama n'asụsụ ha, nke ahụ bụ iberibe ala ọbara. N'ihi na edewo ya n'akwụkwọ Abụ Ọma sị, ka ebe ụlọ ikwu ya ghọọ ebe tọgbọrọ n'efu, ka onye ọbụla gharakwa ibi na ya, na ka onye dị iche nara ya ọrụ nlekọta ya. Ya mere, otu onye n'ime ndị ikom ndị soro anyị n'oge niile Onyenwe anyị Yeshua bara n'ime pụkwa n'ezi n'etiti anyị, na-amalite na baptizim nke Jọn ruo ụbọchị a napụrụ ya n'ebe anyị nọ rigo n'eluigwe.
otu onye n'ime ndị a aghaghị iso anyị bụrụ onye àmà nke mbilite n'ọnwụ ya. Ha wee guzo mmadụ abụọ, Josef a na-akpọ Basabas, onye a kpọkwara Jọstọs, na Mataias. Ha wee kpee ekpere sị, "Gị onwe gị Onyenwe anyị, onye maara obi mmadụ niile, gosi anyị onye ahụ ị họpụtara n'ime mmadụ abụọ ndị a ịnara ọnọdụ n'ije ozi na ọrụ onye ozi a, nke Judas jehiere n'ime ya, ka o wee gaa n'ebe nke aka ya." Ha wee fere ha nza. Nza ahụ wee maa Mataias, e wee gụọ ya n'ime ndị ozi 11 ahụ.